Straight to the blessing of the kola nut, ịgọ ọjị, anyị ga-agakwuru His Royal Highness Dr. Sir Nwosu Ibe, JP, MON, Eze Igbo 1 of Abuja. Asị na ọjị ada anụ oyibo, so we'll go to him to bless it. Ee, chachacha, Igbo, mma mma nụ, mma mma nụ. Biko, otu ihe siri kwụrụ ugbu a, onye ọbụla ma n'oge anyị nọ n'Igbo, ọ oge kwapụ kwapụ. Anyị wetala ọjị, anyị chọrọ ka a sụọ na ọjị ka ekwukwe n'ihe ọzọ. Ee, biko, ọjị e wetara ebe a, ọ bụ ọjị ọma, ọ bụ ọjị aga n'ụlọ, ọjị ga-eme ka udo dịrị anyị nga ọla Igbo na ihe ọla ọnụ chiri aka rụ ma ọ ga-agaziri ọnụ. Ụmụ nwaanyị kpụrụ oku a, Chineke ga-enyere ọnụ aka, ihe ọnụ tigo ọnụ ga-ahụ ya. Ụkwụ onye ọbụla jiri bịa ebe a, ọ ga-eje ala na-enwe nsogbu ọbụla. Ụmụ anyị ndị nọ na National Assembly, ihe ọbụla ọnụ ga-aga, ọnụ ga-agata ya ka ma udo ga-adịrị ọnụ nga ọla ọnụ gara, ọnụ ga-aga ala ọrụ ihe ga-eme ọnụ. Anyị na-ayọ ihe dum site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.